mana ihe nna gị onye obodo ebe ka onye Eziama Mitch ebe nwa Pastọ Innocent Okoye nke Abdul ka Eziama village Chukwu ekene nna ya makwa ihe dị mma nwa m ifurukwu mụ na ị na-eme isi etu agba na-enwe ihe dị agba na anya ga na-enwe ihe ọ sị gị na ọmụ ka oyi na ama m ihe dị mma ị na-enwetakịrị anyị mmanụ n'ọnụ nna ọmụ ka oyiri bikos na mmụ ihe dị mma gwere kpọta gị nne nnọọ ịmara ndị Igbo si na mmadụ ojere ihe nwaanyị ya na ọgọ nwaanyị anya ọfụma mana nke a bụ na mụ nwa jiri anya nne ọfụma nwa na ezigbo mmadụ mara nke a butere ụka n'ezie mma ihe ọma eruo m aka ihe na-ekwu bụ na nwa m ọ ga-adịrị gị mma anabatara m ọfụma asụ otu onye n'ime ezinụlọ ewerugo m ga-asụ otu onye n'ime ezinụlọ ọ ga-adịrị gị mma nne nnọọ so ihe ọma nwe na-esorokwu onye ruo m aka nne ejego m oke iberibe m ana m afụ ndị nwunye nwa asị m di nwa m wee chukwu mee nnọọ ihe niile wee bata kwụsịrịkwarụkwa be m ihe dị mma ihe dị mma eruo m aka ọdụm isi a sị na m ga-adị ndụ were ofe ụmụ m ekwuru na-etu aka ọ ga-adị o bidogoro n'ebe ekpere mbụ ọnwa ite naanị a na-egbu nkụta edobe ọla ọsọ ya ọnwa ite naanị nne na nna ya ka anyị kpazie ọfụma nwezi hapụ mpa nlọta na mgbede were kwuru nwayọọ ụzọ mere ka ọ dị were kwuru nwayọọ ihe mere nwụrụ ahụ ihe ụzọ na-ekwo n'iro na sinsi na-achọ aga m ekwu ya ka akwa ebe ọ na nga akwọ m ya na nwa m emezi anyị abịazi ya mezuzi omenala ije di na nwunye adịghị mfe n'ọtụtụ mgbe ụmụ nwaanyị na-eche na ọwụ maka ego ka nna na-eje asị nwa m hapụbe m ga-abịa etiri ka gị na ya biri ọ bụrụ maka ihe ego is for a purpose. Oh yeah, let's find out. Diego kana jirire nwaya Ase Diego kana jirire mu Ị ga-agba mbọ chọpụta ihe nna gị ji sị gị ka abịa di gị nna gaghị emetụ maka ebe nwaanyị abụ m onye ije ụna afụla ebe nsogbu asị Diego kana jirire nwaya nwoke na nwaanyị adịrị ama aka You can never be in a competition at all. Nwaanyị nwere ọrụ ya, nwoke enwekwa ọrụ nke ya. Diego ka nna jirire m. Ọ ihe a na-ebute nkewa. Ọ bụ n'ihi money ka nna jirire m. You can never be. Asị na mbụ nwoke, nna m enweghị ike imetụ maka mana ebe abụ onye nde. Ngwa gee ntị ka m kọrọ unu. Igwe niile gaga n'ụzụ. Nke a pụtara na nwaanyị niile kwesịrị ịlụ di someday sometime. Dịka akwụkwọ nsọ si ekwu na nwaanyị ga-ahapụ be nne na nna ya gakwuru di ya na ya biri dịka ofu. Ma n'ụbọchị taa ndị mekaniki ekweghịzi anyị mara ndị bụ ndị ara. Ajọ omume emeela ọtụtụ ụmụ nwaanyị alụghị di. So many of them chọziri iwu nwoke n'ezinụlọ ebe a lụrụ ha. Ebe a na-azọ onye ga-abụ onye isi, onye ga-abụ onye ọdụ.
ọ bụ ya mere ọtụtụ n'ime ha alụla dị n'ụbọchị taa. Ụfọdụ n'ime ha ajikọtala nji chaba ọcha, ụfọdụ chakata ọcha ha jibe nji due to ajọ omume. Biko na ụmụnne m, ọ bụrụ na anyị ga-ekwere n'okwu a that someday sometime nwaanyị ga-ahapụ be ya gakwuru di ya ya na ya biri, o nwere ihe Chineke jiri sị gị gaa n'ezinụlọ ahụ. It's not just for formality but for a purpose. N'ihi ego ka nna jiri ree nwa ya. Ego ole ka a na-ana n'isi nwaanyị, biko ka m jụọrọ ya? Ka nna jiri ree m. For how much? Asị na mbụ nwoke nna agaghị emetụ maka Ọkwa na ihe a na-ebute nsogbu ahụ. Abụ m onye ije. N'ihi ego ka nna jiri ree nwa ya. Ekwerọ m na nke a. Nwaanyị ọbụla na-alụghị di, ọ bụrụ ihe ọma mere ya. Otu a ka ọ dị. Onye jụrụ ese m si ya n'alawala m na be di m. O nwere reason eji ese gị gara ebe ahụ. Oh yes. Di bụ ugwu nwaanyị. Di bụ ugwu nwaanyị n'eziokwu. Ụmụ nwaanyị ibe m ka anyị nwere ndidi chọba ife ụwa. Gwa ha ya, gwa ha ya. Let there be peace. Let there be peace. Ezinụlọ ebe a lụrụ gị. That is number one thing. Anyị wepụga nsogbu ka anyị nwere Oke nsogbu na oke ọchịchọ agaghị enyere gị aka. It is only God that you can embrace. Ya dịrị gị mma. Ka ya bụ na oke ntecha na oke nkwakọ o gbuola ọtụtụ ndị, mebie ọtụtụ ezinụlọ. Women are the mirror of every home. We are also the salt to the nation. And when the salt lost its taste, it become worthless. Ozugbo. Gịnị ka m na-ekwu okwu ya? Ụmụ nwaanyị biko ka anyị gbadochie n'ụkwụ na Chineke. Because ezinụlọ ọbụla e nwere nwaanyị ọjọọ, ọ na-eme ụmụ ya afe. Oh, for example, nwoke ọbụla chọrọ ịlụ nwaanyị ga-ebu ụzọ lee nne nwunye ọ chọrọ ịlụ. Ahụbeghị m onye gara ịlụ nwaanyị ya sị ka mara ma nna ya nwekwa ezigbo mmadụ. First of all, the picture of the mother will speak first before the father will follow. Therefore, women, you are the beauty of our home. Let us be of peace and not destruction. So many have destroyed their daughters because they want to be famous. The architect of our problems lies in our hands. Let us embrace God. Ka anyị makụọ Chineke ka o nwee ike nye anyị mmeri. N'aha Jizọs. Amen. Ọrụ iju ụwa. Ụmụ nwaanyị ibe m ebela m akwa riri. Tisie ya ike. Etiela m mkpu onye ọbụla. Tisie ya ike, ọ bụrụ na ha ya anụ ha anụ. Anyị wepụ mpako, wepụ esemokwu, wepụ n'anya ukwu. Chineke ga-agọzi Ka anyị gị. hụ n'ụdị anyị dịka onye isi ezinụlọ. The number one person ị ga-asọpụrụ. Ya bụrụ na ọ dị mma, ọ ga-eru otu ụmụ nwaanyị Site na generation na-agafere na generation ọ dị ọzọ. mma, ezinụlọ anyị ga-adị n'otu. There will be love. Ọ bụrụ na anyị dị mma, ọganiru ga-esi n'elu. Ọganiru progress a na-abata ebe Ya niile. bụrụ na ọ dị mma, anyị agaghị enwe nkewa. Oh, God bless you, my Maka dear. nwaanyị bụ di lụrụ ya. That is it. Di bụ ugwu nwaanyị. That is it. Anyị were Chukwu. Your husband should be your pride. Irisi Oh, Anyị were udo. the final bus stop bụ Chineke. Na-agwa ha ya. Ka anyị nabata Chukwu. Oh yes. Ka ọ dịrị anyị mma.
ọ ga-adịrịrị anyị mma n'aha Jizọs. Oh yes, nwoke ọbụla lụrụ nwaanyị kwesịrị inwe ezi udo na ndụ ya. Nwoke ọbụla lụrụ nwaanyị kwesịrị ya na ụra ya arahụ ụra ọfụma. Mana these days ụfọdụ ụmụ nwoke alụọla n'ihi na ha alụrụ nwaanyị. Mana ọ bụghị otu akwụkwọ nsọ siri dee ya. Biko na ụmụnne m, ọ ga-aka mma ka anyị gbakwuru Chineke, maka na ọzọ n'ime Chineke gị ga-enweta ihe niile dị mma. Onye ọbụla nwere Chineke nwere ihe niile dị mma. Ma marakwa mara na ebe ọbụla e nwere good wife, nwee good husband, a na-enwe good home, then good children will follow. Ihe niile a na-agazi ọfụma ọfụma. Nwoke na-agba mbọ ya nwee joy. Ka amara Chineke nọnyere anyị mgbe anyị na-alụ okwu ya ma mezuo ya n'aha Jizọs. Amen. N'ihi ego ka nna jiri ree nwa ya. Very funny track. But I want to correct that impression. Although it's just a song, I don't think it is because of money. That is how God wants it to be. No man or any woman but that was how it has been from the day one. It has been like that from day one. So that's not it. If not, I will tell you how much can I only see wine. So many families say, and say, no, don't bother. Keep the bride price. All I want you is to take care of my daughter. And you find out that so many women too, when they move into that marriage, when they move into that man's house, instead of them to be a wife that they are expected to be, they want to turn to a man. Go to hotels, you see married women jumping in from hotel chalets with small boys. What are they looking for? What are they doing there? They go on a hotel and because it's not a genuine visit. You'll be proud to come out. You'll be proud of yourself, of what you are doing, because you may head them. Forget them all. Yes. Why because yana enyere di aka nwoke na-agba mbọ nwaanyị na-agbakwa mbọ mana enwere ụdị mbọ nwaanyị ga-agba gbakarizie ya si na mbọ nwaanyị pụọ. So all I want us is to do what? I want a turnaround. When I want a turnaround, then live according to how God wants it. And a man and woman can never be in a competition. Some has after all, my husband slept with another girl, so therefore let me go and sleep with another man. Do it and you will die instantly, because it's the nature of a man. But not to cheat on. I'm not saying it's good for a man to cheat on his wife, but I'm only telling you that you can never be in a competition with your husband. You can never. You won't come in a laugh free. Why you give me, you will never come out. So let us just be of humiliation. Let us lay a good foundation in our families, so that people only chori be aloge nwa tomorrow. I say, look you go nne nwa kedikod. I say, no nya anapata isi ata. So many girls today they want lady haga, but because of the character of their parents, the marriage didn't work again. Because I say, mami abarajo, mami anabaniro, mami madam umokrobe, mami awodo na dia chori. I say mba nwa nke make ya. Ona here nwa gidi. But what we need must, that woman is something else. If we say na mpe ya wonyo hi, mpe ya nezo, as forget about the father, she will take after the mother. You will see joy will be restored in your home. Thinking a man can actually Jesus.